Now I want call my name so that you know where it is coming from. Yes. Bịa mmadụ akwa ichi inye m ego m. Mmadụ ihu 50 miss calls m nyere gị. Ihu 50 miss calls m ama gakwara gị ije o. Aka ịhụrụ ego ama gakwara gị ije. M gakwara gị ije ịgakwa agaligwe. Mmadụ nyekwe m ego m. Mmadụ asị m nye m ego m Christmas eruola biko. Mmadụ bi na-enye m ego m. Mmadụ gee ntị ị kọtụrụ fon n'isi m. Bịa mmadụ ị kọtụrụ fon n'isi m. Oke ka m kpagharịkwa. Ma kpagharịa. Bịa mmadụ ịgbanyela m fon n'isi. Mmadụ ịgbanyere m fon n'isi. Mmadụ ịkwa ihe isi o. Mmadụ aka ịgbanyela m fon n'isi. Chere ka m try nọmba nwaanyị gị. Ọ ịgbanyụkwala fon nwaanyị gị. Mme gị ihe mmadụ mme gị ihe ihu gị ga-adị ka ihu Ọsịbanjọ. Aka ịhụrụ ihu reseshọn ahụ bụ ara Igbo mme gị ihe so Disemba ka ị na-achọ ka ụmụ m rere ese akwa ya. Mmadụ kpacharakwa ya ego. Chere aka aghọrọ m ama agara gị ije. Aha ọrịa ngela Chineke azọọla gị. Bịa mmadụ nye m ego m. Mmadụ isi m gara gị dị iche ọ m gaa. Mmadụ nye m ego m ọwụ taa ka ị kwuwere ihe 2 years ago ị gwara m na ị ga-enye m ego m first in January abaa ịgwa m Easter erute gị sị m na ka abaa gaa August meeting. Mmadụ nye m ego m ego a mịbaba ebiri ejikwa m anya ọma nye gị yo ọnụ ijikwa m ebiri ego awụ ma ọnụ iji enye m ego m. Mmadụ nye m ego m nyere gị nye m ego ewerere m ego nye gị. Mmadụ ego m ka m werele ego nye gị na gịnị mere agbacha Disemba agbacha nne gị. Mmadụ leme ka m gwa gị eziokwu ka m adọra gị isi mmadụ ama eme gị ihe. Mmadụ ama eme gị ihe. Mmadụ akwa gị mmecha gị ihe aka ịhụrụ ego ahụ ị ga-eji agwa onwe gị n'ụlọ ọgwụ. Mmadụ chere m nsogbu anụ. Hello mmadụ ihe akwụkwọ otu esi eme mmadụ nye awụ otu esi eme ihe. Nwanne ị mana ihe agbagawo Disemba ihe agbagawo Disemba ụmụaka ele ihe ha ga-eri ụmụaka ele ihe ha ga-eyi. Mmadụ ego ole ka ị ga-enye m gị biko chọrọ m something. Mmadụ ihe wee ego m ayọgazi gị ego m. Mmadụ biko gbazinge m ego m. Mmadụ biko gbazingetụ m nyetụ m ntị. Mmadụ ayọ ka m nyọga gị ikpere m nọ n'ala biko. Mmadụ enwe ebe m na-aga aga m agara gị ije ọbụla biko gị ma agara m ije biko nye m ego m. Mmadụ akwa yọla nga ahịyọ. Mmadụ ayọla nga o ejikwala m obi Chineke yọọ gị na mmadụ oke mmadụ aga m agara gị ije. Mmadụ aga m agara gị ije. Mmadụ aga m eme gị ihe. Mmadụ aga m eme gị ihe o. Mmadụ akwa mụ aka iji egwuregwu ngwa cherezie m na chereze m ị ga-ahụ m n'ụlọ gị right na chereze m ma ọsọ ata n'ụlọ gị a ma etiga everywhere ọkụ ma polisi ma mopol ihe niile ha ga-abịa ụka m na-aga ga-aga na ekpecha ya na chọọchị ekpe ya na kọt ekpecha na kọt ekpe ya na ashran. Mmadụ ama eme gị ihe. Oke ị ga-eweta 5,000 ugbu a ka ị bara mmadụ yes mmadụ ọwụ iwe ma mmadụ na-eji gị ego na isi iwe eji mmadụ na ịmụ na anya m 5,000 n'ime ego m. Onye iji 1 million naira nye m 5,000 ọ ga-enyere m aka mgbe ori ya n'oge mgbede. Gị nyekwana ugbu a gị na-eme inye m ugbu a nkịta nwụọ. Mmadụ biko mụ achọ ihe oge mgbede gaa aha biko sọ bụ oge mgbede na gị sị m n'ụtụtụ
ọ bọtụ gị mmadụ biko 5,000 na akụ imela ọcha atọ m biko nye m ego biko. Oke mmadụ ngwa na-echeghị m alat ngwa mba ma emeghekwe m mmm biko ego m ka itiri na mmm gbukwe gị mmadụ a eme gị ihe mmadụ. Oke cherezie m. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello? Hello, Orji? Yes. Hello, Orji? Ọmụ na-ekwu ịmazikwa olu m. Ị gaghị ama olu m. Kemgbe ị blọkụrụ nọmba m na-akpọ gị ihe m ji akpọga gị ahụhụ nọmba m ọ nọmba onye ọzọ. M na-akpọ gị kemgbe esi Orji gị buru nọmba m blọkọ. Orji bịa ele ebe moto m dị. Na moto m dị na wọkshọpụ gị. Wọkshọpụ ka ole ọjọọ na wọkshọpụ gị ka m nọ here. Wọkshọpụ gị ka m nọ ele ebe moto m nọ. Bịa Orji so nye otu isi buru moto m na-agbagharị kemgbe esi. N'ịgara ebe a Orji elicha onye ahụ elie gị. Orji akwa moto m ka iji na-agbagharị moto m ka iji emega ambụlansị. Orji ama eme gị ihe gaa jụkwa ajụjụ m o. Orji mmecha gị ihe aka ịhụrụ otu anyị si mee moto m ama arụgharị gị m ga-arụgharị gị iji m egwuregwu. Orji gị buru moto m na-agbagharị mụ na ezinụlọ m na-ata ahụhụ. Ndị mmadụ na-acha anya ọchị na-enwezikwe m moto. Ama m na gị na nwaanyị gị na ụmụ gị unu bizi ala bekee unu ejiri moto m na-eme ihe lesọn unu. Orji ndị nebọ gị gwara m na moto a na-erụtala ya kemgbe 1 month. Mkpọ gị na-afọ gị sị m na enwere ihe eche gị. Mkpọ gị na-afọ gị sị m na enwere ihe eche gị. Gị ka echeghị ihe a echeghị isi a na-echeghị ọ dị ya. Ọ dị moska atagbuola m ya ama atagbu gị ma mmụ gị nwa aka iji egwuregwu. Orji gee ntị ka ndị ị gwara nebọ gị na-eresịrị gị moto. Orji eresịrị gị moto m gwara gị na-ere gị moto na nwe ndidi ka ị kọwala m ngwa kọwa ka m mara. Orji ama m na-eji ngwa ụgwọ. Eweli ama m na-eji ngwa ụgwọ. Mmesinigo moto ahụ mmesinigo n'ihe na m ga-atọpụkwa ego n'elu ya. Enwere m idea na maba ole mba abakwana m mba before. Ngwa oke ngwa Orji oliwe sorry ele mgbe ị ga-ebutere m moto m Orji first thing in the morning. Okay thank you. But na m ga-epu ụzọ na m dọsara gị gịnị m dọsara gị isi gị. Orji ara agbachikwe gị ntị. Orji iwe anụ ọhịa so ibutere moto na m dekwe gị ego. Orji ikwe gị eziokwu moto ahụ kemgbe m biri gị ọ karịa nta biznes ka iji eme gị. Ị ga-enye m ego niile gbatara na moto ahụ. Inyechazi ya m na ga balans akaụntụ ma ọ na-eche ọta ahụ eme ị ga-ahụ ụka m na gị ebe a ga-ekpe ya na ịnwere asidenti nwekwanụ iji ekwu okwu. Mba anụcha m ikwuru isi na ọ gịnị na polisi ga-egide gị n'ikwu gị na fon. Nye polisi fon ka m gwa ihe mega na onye who is police na Nigeria. Nye polisi fonu. Orji nye polisi fon. Bịa Orji agbanyụkwala fon ahụ. Orji ọmụ aka iji egwuregwu jụkwa mmadụ anyanwụ. Orji chere gonu first. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yeah. Hello Okoro. Okoro eweliwe biko. Nọmba ahụ ị nyere m biko. Okoro isitawa onye nyere gị ya. Okoro mba nọmba ahụ ị nyere m si nga agba na aga m ewin. Isawa onye nyere gị nọmba ahụ Okoro. Onye ara Okoro aka hụrụ ara gbara onye ara ahụ ga-agba gị. Okoro agwara m ga-agwa na na-ama agba ihe a
kemgbe nne kwụrụ mmụọ m agbatụbe m ya mbụ gị buru nọmba nye m sị gị mba ngwa ka m nwere ego ntakịrị tige gị si m tige ihe niile na ezigbo ego m ga-enweta m ga-ebute ego ga-ezu m 2020 Okoro akịrụ na nọmba ahụ akịrụ na win ichekele ya ara agbawala gị ọgba ọkwụlanụ gị ezigbo ara ga-agba gị Okoro ịhapụ ndị shiri mma debe ite ndị chinarị mma na ha nye gị nọmba fat ọmụ awụ onye nzuzu gaga gee gị ntị Okoro isi mba lee n'isi m eri m onye isi iri mma ya na isi iri m mma ekwesịghị m ịga gị ntị bikos ebe isi nweta nọmba ahụ nọmba ndị ara gị bụrụ nọmba ndị ara nye m sị nga agbachala na mgbe ego m efuole Okoro biko nyeghachi m ego m na inshọransị anọkwa na biznes a nwanne ọkwa ihe a ka m chọrọ ịnụ Okoro lee Okoro mina nyeghachi m ego gị mina nyeghachi m ego ma ama agara gị ije m ga-agara gị ije bikos a gwara m ga-agwa ana m emudiri ihe a m chere ka icheke wute onye ị ga-agwa ha onye ara na nọmba Okoro iwu nnọọ onye aparị nnọọ iwu nnọọ ezigbo onye nzuzu lekwere nnọọ ihe gị na ndị ara na-agagharị ya na isi arị gị mgbe Okoro nwanne gị gwa ụmụnna gị ha akpọga gị n'ụlọ ọgwụ ala ọkọ gị na chen agwa ọnụ gị ị gaghị asị isi iri gị ma gị na-eme ka onye nzuzu buru agwa ndị ara na-agwarị na-enyere onye ọbụla nsogbu Okoro kpachara anya gị kesi m na gị ebidobedo na gịnị mere na ndị nke mbụ onye ara nyere gị n'ọrụ ga bụ ọrụ ma ọrụ ga n'ọrụ gị wee weta na ọka ahụ nye m gị buru ike na arụ gị ahụ ọrụ kishinarị ma be enye m ka ara agba m na ezinụlọ m Okoro a na-eme gị ihe oke ị ga-achọrọ m something oke mgbe ọkwa ihe ga-azọ gị enyidere m something oke Okoro oke ele m ga-eje ote bịa Okoro na ị ga-achọrọ m ụsọ ntụ na ị ga-enye m nọmba ọzọ onye ara nyere gị ka m gbakwa ọzọ ka ego fuo Okoro ụmụ gị na ụmụnna gị fuchee Okoro iwu nne ezigbo onye iberibe so Okoro ị na-achịkọwara m ihe awụ na ị ga-achọ m ụsọ ntụ na ị ga-aga nata ha onye ara ọzọ nọmba ngwa gị na m na ndị ara ga-eme ihe na 2017 Okoro emekwa ihe ime gị ịchọrọkwa gị mma Okoro na-agbala gị ifat Okoro iwe ezigbo onye ara a na-aga gwa ndị fara na isi erele gị Okoro iwu nnọọ onye ara so ọ dị ga-eji enye achị m ego niile m rụzuru ị ga-enye m nọmba onye ara ọzọ nyere gị ka inye m ka m ga tara ịkwa ọghara agbaga m ka ọ gịnị Okoro ara gbachie gị ntị nọnsens ele ya na-akpọ ihe ke che ka m ji amụọ gị now I want call my name so that you know where it is coming from. Hello Pastor Ike. Yes. Hello Pastor Ike. Good afternoon, Pastor. Pastor, afternoon, sir. Yes, sir, Pastor Ike. Yes, someone ekwu. To the family. No, Pastor. Pastor, it is not well, oh. Nsogbu dịkwa o, nsogbu dị. Mba. Pastor biko eweliwe Abraham n'ụlọ gị onye nche gwa m na ị gawara Shoprite arụrụ ọhụrụ n'Owerri nga. Ama biko Pastor eweliwe Pastor Ike nye nkwa bịa o biko ego ha m nyere na 31st crossover night ese anyị niile tụcha na aja nọ na anyị so ocha seed na ịkọ mkpụrụ na anyị ga-ahụ ihe ga-emere anyị na first Pastor Ike mba enweghị ha mere echegidere m throughout first enweghị ha mere na ndụ m biko nyeghachi m ego m nyere gị nye ha salary m biko mba biko ị nọ Shoprite eri ego ụmụ m nọ hịa agụgbọla everybody gị na-agwa anyị na mba biko gwa Chineke na anya gị ya ka ị nyeghachi m biko mba achọzikwe m
achọzikwe m biko pastọ mba were ngosi gị biko na m ga-ewere hụ oliwat nna pastọ nna ke mmiri m ngakwalụ kemgbe chekeni ya ibe ga ewere mmiri ntakịrị ihe otu na-eresi m akpa pịa wọta na ego ole onye mmiri egogara ya ṅụnụ mmiri na nnelekwana ihe ewu ihe biko achọ m iji obi ọjọọ achọ m iji iwe agwa gị okwu iwe onye na-arụ chukwu ọrụ jikwa ọta m chụkwara nye gị ya biko ebe ahụ m kụrụ mkpụrụ ahụ ala ya arị mma kọọ ya n'isi m biko ọ ga-amị mkpụrụ ebe a biko ka ikpere mgbe ekpekwara m achọ m ekpere biko achọ m ekpere nye m ego m achọ m ekpere biko nye ahụ nwa mọsụlarị biko eche m ma ndị ji m ụgwọ ga-ewetara m ego m eche m aka isi na okwukwe ka m ji nye ya bete okwukwe anaghị azụ ọrụ nye hụ m ego m biko nye awụzi ihe okwukwe nye ewu ihe ego anointing mba mgbe onwe gị anoint ayịlị niile ya wuru ike gị biko achọwo m biko 2017 na biko amụrụla m anya biko achọwo m ihe Signs and Wonders biko senike nyerele m ọ karịala chere ese gịnị pasta ike cheta eshi mbụ mbaba azụrụ handkerchief a na-ere na Aba 30 naira ma azụrụ gị 2000 naira gị sị na ndị ochi ba n'ụlọ m ọzọ na mfe ha m nwere handkerchief na-efe ndị ochi n'ihu ndị ochi nwere aka ntụlu kacha m ihu pastọ nna pasta ike biko nyeghachi m ego m wụrụwa chọọchị gawa ihe na-eme na ya emee a ma eche gị nga atị gị lọta biko lee n'ebe ị nọ ị na Shoprite lee n'ebe m nọ ibu na eke mmegbu agala di m gị were ego mmadụ niile bukpuo na akpa gị mgbe niile esogacha ụgbọala ọhụrụ arụ ụlọ ihe ọma ka na-emere gị ọ naghị ka ọ na-emesadị nye m ego niile ha natara na chọọchị ka ile ma ihe ọma ga-eme na ndụ m biko achọkwa m achọ biko ike pastọ biko kpụrụ onwe gị ugwu biko m gaa oke ngwa onye nche gị na-enye m gịnị pasika agwara gị na-achọ m anointing oil were anointing oil gị gawa ịchọ palm oil sef ma enye gị achọzikwe m biko oil ke m ji eme gịnị nye ọwa oil gịnị biko granọt oil ma gị enwee ke m chọrọ ego m biko m na-achọkwa m nsogbu mkpụrụ oge ugwu biko bifo m agara gị ije oke mgbe ka m na-eche gị ihe a ebe m na-aga echiga m now I want to call my name so that you know where it is coming from. Yes. Hello. Yeah, Egbe. Na Egbe na anọ m na computer build na kemgbe ị na m time na enwekwa ego m ji hie ahụ na Egbe gee ntị ka m kọwara gị ụna ama onye unu kwurule ihe ahụ o teele ndị kọmpanda chọrọ ka egbuo nwa ahụ nwụrụ ọbara so na-ekwesị nye unu 2 million naira ma nna ihe m hụrụ na room ya 20 naira ejikwana m na akpa m nga unu chọọ unu ewere ya ịghọtara maka na nwaanyị nwụrụ ọbara na ị ga-ama ya aka ntị na aka ntị gị were mma ma gbuo ya dị adị abụọ ọwa ozu ka ọ nna Egbe mụ a ga-ahapụ n'ụlọ ike adịkwa m biko nga hụrụ m akpa ma ahụ nye unu kwugharịga ndị mmadụ echekwa ifat ekele dịrị Chineke aka hụrụ nwaanyị nye na ya ọrụ unu nye ya ọrụ ya siri unu kuwe ihe unu na-eku lee ma ọ ga-akpata ego maka na n'otige mkpu onye kwa ka ọ na-etiri mkpu enwere onye nyere ego dọsara ya ma ibe ya akpaghị ego n'ụwa ya nọrọ na-agbaraba nkụ ọ ga-ahịa isi ya ivunu otu ọ dị m n'obi sef ọ dịcha m ka ọ dịrị unu ka unu banara nwoke m ji n'akpa ya na unu chego otu m ga-esi enye unu ke m ji n'akpa nga ori alaala enwekwe ka m na-enye o biko a ma esefu kredit mụ ihe siri ike ugbu a biko na ọ bụrụ nchọ gị ji mụ na-ejiri ya mee ọwụ onye na-ekwurule bara uru enwere ndị na-ekwuru
nọọsụ na oche Amerịka lọta anwụdara m oche Amerịka ndị mmụọ nna unu kwurule ihe ka nọ anụ ọjọọ unu kwurule njọ ahịa akwụnyeghị ya nri ọ chọka kemgbe si ndị ga-enye ya nri unu ga-ata ahụhụ onye ahụ unu kwurule nwa emechi unu ihe nwa akwa balọkụ nwa okpukpe eme polisi akpara unu aka hapụkwa na ya lawa awụkwuru ọbara n'unu ga-egbu ya gbuo na unu gbuo ya biko na wetara m ụkwụ ya ma chọrọ ndị ritualist anyị ji agụọ ebe dị bọ ya abaghị uru ma ọ dị ndụ alis na ọnwụ ya elena ma ọ ga-agba ego na-eji m ụlọ egwuregwu ọ ma akọtụkwa fọ na n'isi gị ịwa onye ara ịmakwa onye gị na na-ekwu ịmakwa na m mapụrụ ile m mega bịawaghị ọ ma gara gị ya na ọnwa m kwunukwu ya ma aka m agara unu ije ọ nọọ maka unu kpọ nnọọ onye akpara ọkwa ihe m ji na-agwụ gwa ya na ya kpọ ole m na ebe akwara nke o ji biko o ji m ụgwọ unu jikwara unu enyi ya biko na-alala na m biko unu kwuru ya ihe ọrụ nchọ gị ji emu na-ejiri eme kụtara mmadụ na mụrụ na-ekwurule mmụọ ọtụ n'aka bad market kidnappers ụlọ ga-ata n'ụlọ ụlọ amatala ihe unu amatakwala ihe ya onye ọrụ amatala ihe ibe ya ọwụ otu a ka ọ na-adị na-alala m biko ndị tipa na-agba aja na-erikeche na agba onye otu unu biko onye arụ unu mma ị ga-akpa echi na gbasara gị ọsọ gị kpọọ nwanne echi ala m Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Hello. Yeah. Hello, Ozo. Hello, Ozo. Yes, ana m ekele o. Udo. Ana m biko enwere achụmajọ gị ajụjụ abụọ. Ụzọ ahụ ịrụga ịrụchala ka ọ ịrụjuole? Yes. Na m jụgharịa gị ya ajụjụ abụọ m sị m ajụọ gị o ịrụchala ka ọ ịrụjuole? Na gị arụchala ụzọ ịrụchala ụzọ arụga nga nna ọwụ billboard ka ịbara ịrụrụ anyị ka ọwụ ụzọ ka ịbara ịrụrụ anyị ihe dere na billboard nga aha mara mma ọwụhụ 12 km road ịrụra 2 km ọrụ ka ya agaghị ụlọ akwụkwọ enyi ịrụ 2 km dere anyị na billboard see plan mara mma see nlekọta ụzọ ga-adị bịa rụọ ya arụkwa ya n'isi nga rụkwụ na m akpụla gị na m enye gị nsogbu nye na Abuja n'ịchọga kọntraktọ ọzọ enyi nwoke akịhụrụ otu isi rụọ ụzọ a na gịnị n'iwu chief ochi maka esiri gị chief ụzọ amaka afọ ụzọ agba iwu nnọọ ezigbo onye ochi ibe gị buru ego gọọmenti anyị ewere niile na-ebo Buhari anyị amara na Buhari emetaghị ya bọtụ iso so maka gị na mmadụ n'ike na ọ jegharị na mma gị rụkwa ụzọ na-ama gị so dọtụ pụọ na anyị niile ma gị eburu ego niile ndị ọzọ ga rụzi m ụlọ gị so ego ị na-eri n'ịbara ọgụ everyday so ya wee ego ụzọ a ka iri gị ụzọ gị buru ego niile kwesịrị iji rụọ ụzọ kararị mma na dem iwe onye ochi de iwe onye ochi ya okpisi nụkwa ụzọ enyi gee ntị aka ịhụrụ ịkụkwa aga nga na ị ga-eme m ihe na ga enweela ego iwerela ego eji arụ ụzọ na-abara m mba mụ aka ịbagara mba ama agara gị ije aka ịhụrụ maka ụzọ aka ịhụrụ ụzọ ama agara gị ije ụzọ a nga ahụ rụkwara ya nya wota ga-esi na mmechi ọnụ na m enweghị ego na m ga-ala isi m akwe aga m ala ya m lacha ya m ala isi gị
aka ịhụrụ ụzọ ị na-arụchi ha ama nya wetu m ga-esi eme isi gị isi ara gị mma iwu ụzọ ọjọọ iwu chifu ụzọ ọjọọ of Igbo land onye ara ka ịhụ